Quando mai ageti. Che mo che ne wai. Pasindo milin paso. As mo milita na mazo na. Ko e chilu nya zelu. Iba ndi na-ege olozi a bụ ndị Igbo na Lagos. Ndị Igbo na-azụ ahịa na Lagos. Greetings, Nwada Good. Good afternoon from here. Ekenekwa m gị. Ndị Igbo niile na-azụ ahịa na Lagos. I believe you guys understand the game now. Obalichi Amichi, greeting from here. Now, I'm on a water things. Message m na-agakalụ to ndị Igbo niile ọbụla ọsọ ndị Igbo nọ na Lagos ka message ya na this message na-aga to every Igbo man ebe ọbụla ị nọ, most especially ndị ọnụ ha na-elu n'okwu, ndị kpọrọ onwe ha the leaders of ndị Igbo, ndị kpọrọ onwe ha the elderly statesmen of ndị Igbo, ndị kpọrọ onwe ha Igbo political leaders, ma ọ bụ na ka nwere any person nwere atom of respect or atom of honor in him, or somebody kama ife ekwe na optional LP ndewo Silas Tijo kekenewamge Arizona kele ekenekwamge. Now agwa m ndị Igbo ekwu m ihe anụ during the time of election. Mgbe this boy a na-akpọ MC Olumo mbịa threatening ndị Igbo, ọsọ m bịa mee video one anyị that na threatening anụnwa na ndị Yoruba ga carry out in a way that na ndị Igbo am hold Yoruba people responsible ka the treatment ha ga ndị Igbo. I made program who that the Yoruba people the more educated than the Fulanis. Man, as some of you can be in education or being educated, I mean, might be also English. Me for now spoke English, not social English. Malu way to use past tense and the past participle and when to use future tense. No one who school, no one my ear. English is not education. English is a language, ordinary means of communication. Being educated is totally different from speaking English. This is one thing they buy in number. Especially the African hygienist, Mother Kakenekwamgi, Chinedu Frank, Nukumong, Saluyu, Kenemgi. Now, I put Angunu that now. The moment Mazinam cannot arrest, moment Amazinabo, Nwoli Faka, that moment Kakandi Bonine, Akanine Wolo Faka. No jiji Mazinam cannot be Bonine Kage. Makedipen with it. Then the reply on him, with the Bubiana conversation as usual. Wabami is a start illiterate. This idiot. This this you are an inferior. Who you know. All manner of words were used. Ngun that no wakan maro. Nihan gun na Yoruba game. Immediately after the election, I forget where destroy ya Igbo. So the government boost demolish some part of Ladipo market, some part of Alaba market. But guess what? Our people say no. Oh, makana halo the ahia in the pipeline no gafe or never channel energy gafe. It's all manner of death excuses, and the ahia was destroyed. Now, last 2 weeks, Ladipo market was closed. They closed Ladipo market. Get the research Ladipo market without informing the people na Ladipo market. And well, any person, nobody knows, and nobody's tell you anything. And the Igbo no know the urban and all the 50 years na suyu. And make sure now okay we clean it up to clean up environmental sanitation. Make Igbo uninformed. Who are the people in close here? Yet in Igbo, I work a lot the handwriting on the wall.
Abia mechie trade fair. Mechiche trade fair. Enwere onye Igbo kwuru okwu. Nobody said anything. The handwriting is written boldly on the wall that Igbos are not welcome, not just in Lagos, but all over the world. Ndị Igbo adịla welcome. Nanu ga-adozi obodo unu. You must have a place before you start traveling. Enwere ebe isi pụta. Enwere ebe ndị Igbo si wee luo tata. I claim on Israel. I claim on the Jewish. I claim on the Ethiopia. I claim on the Guinea. Onye ọbụla golof, I claim ebe a. Ndị name of my claim ebe a. I claim on the TV. Claim on the nonsense. Ngwe unu dat na ndị Yoruba ga-akpa nkata. Na ndị ha ga-eji wee mesie ndị Igbo ike bụ number 1 bụ government. Their senators nọ na House of Senate. Their speakers, their House of Representatives, and their local government chairman with their governors and their traditional rulers. On that, and the best. Na ha na-ame ife ndị agboro ka abịa jide aka na ya tribal war or something. Na ha ga-enye in a way that you will not be able to see the handwriting. You will not decode it. You will not be able to see anything. No one big water. Oh, Mazi, you are not a government. You cannot fit the government because now a major trade fair, maybe Alaba international market. The question actually do now, where are the Ohanel and Igbo? Where are the Igbo leaders? There those people. Care those people. Nsegin how abu ndị na-represent ndị Igbo. Now, echi ala international ebe ndị Igbo na-azụ ahịa. The same people je n'ebe ndị ugwu na-azụ ahịa, ebe ndị Hausa na-azụ ahịa, ndị Hausa chụachi azụ. Enwere anything ha mee. But guess what? Ndị Igbo wụta aka. Now, what's up? Una for the reason eji ejide Maazị Nnamdi Kanu. Keni na-abụ ndị Igbo pụta ka ọnụ sizie na enough is enough. Gịnị ka the Igbo political leaders? Ka Devu Umahi nọ na APC. Ngige nọ na APC. Ka the Ifeanyi Uba nọ na APC. Nji nshegi na afọ ndị Igbo. All of them have gone mute. Ikechukwu isi Okechukwu isi guzoro. Now, now in Achigwam na that fight gabo IPOB fight. It's not an IPOB project. And about IPOB fight. Mulekulo any member of DOS I expect Kahabia may such issue address. It's not of our business. Each email such issue address as an IPOB, he address here as an Igbo. Or as an IPOB because he abus also on the Igbo enemy. Now, akana aba wolu Maazị Nnamdi Kanu ofuaka. On akana aba wo be hondi Igbo niile ofuaka. Onwere ozi onu na-ekwulu ndị Igbo. The solution to stop all these things niile na-make it about just simple. Ike ozo, enwere m time for any autopilot idiot here. I block gom gị, okay? Jezie na ekperima in Finland, jezie die. Je ka gị na ha kọba. Cut through this video. Okwa Simon si na onye kpọ onye ekperima na Europe nyasu onye. Gwa na mụ abụ MAP eziokwu bụ ndụ na mbezi in Italy, Piemonte to be precisely. Sia na mụ akpọrọ ya Simon Ekpa bụ ekperima. He is an ekperima. A criminal, a bomb crew. To Bugalo na nka. Obu nozu nwoke. Sia na mụ abụ MAP challenge. Obu nozu nwoke. Na suom na any court nọ n'Europe na ọ ga-afụ m dị ka nna ya n'iyi. Ochena m so na ndị a na-ejiri akwụkwọ na-agbanyelụ mgbọrọgwụ ya ga na-epush around. Nwanne agbasi m mgbọrọgwụ ike. Mgbọrọgwụ ma bụrụkwa nke ya dị na kati bịa holu. So guys, get your master ekperima. See that Nancy there no be easy bully ekperima ọjọọ nkapịa mmekwa anya ọnụ dị. Now, Biafrans and lovers of freedom,
Sorry for deviating because of one idiot. I really apologize. Asikwam na mụ ama butu onwe m so low to reply onye na-enwelo brain onye front lobe ya na ndaghị alụ ọlụ maazị butuo maazị butuo gawa n'iru. Now the question chọrọ ịjụ ndị Igbo na bụ kedu ọnụ na-ekwuchite ndị Igbo? Ke the solution to ihe na-eme ndị Igbo? The solution bụ chetenu emego nke izizi ndị Igbo agba nkịtị, eme nke ịbụa ndị Igbo agba nkịtị, eme nke ịtọ ndị Igbo agba nkịtị. Kịta nụ ahụ ejiri gị iwe n'ọnụma wee bịazie enwere ife ndị Igbo ga-emenwu. Anytime a na-marginalize gị jiru peace na-aga, ilu for that peace e ga-enye gị condition for the peace to reign. Ha ga-enyezi gị mana unu react anyị na-ewe that nji gosi that yes na ihe na-eme unu adịrọzi unu mma na ọ bụzi eda na ha chọrọ unu or unu ha let you go. Na ọ bụrụ na ha ekwela ka unu nọlụ ka unu naba, unu ekwesịrị okay ka m play unu this voice. Let me play this voice if I still have the voice. Unu gee ntị. Ọ pụta na ndị Igbo nọ na Lagos ama menwu protest. Ọ pụta na ndị Igbo nọ na Lagos ama agbachinwu their shop for at least 1 week to show their displeasures, to show that they are being treated wrongly, to show that na ọbụla na ka ekwesịrị ịdị eme ha. Now I know this lamentation. If for the idiot, it is one Nigeria, and the Nigeria belongs to all of you. Now, but you go to the shop. You get measure as one Nigeria. One Nigeria. Ngana jezenu bakanu trade bena. Jenu break this thing. You wait for how the people now propagate one Nigeria. How dull and daft they are. And for how stupid they are they. Now, do this man. Osina's state government, Obunye Yoruba governor there, where Bakulu the federal government, who is the president in that federal government on Bakulu, and where is the person from? The state governor now marginalized the power, maybe far. Now, to show you how bingorism this man made this voice in the I cannot need the one Nigeria. Okay, for how stupid all the now, Sanwo Olu is the Lagos state governor, and Tinubu is from Lagos, according to the former Lagos state governor, and the current president of the Federal Republic of Zoo called Nigeria. Now, Otolibiagochi Sanwo Olu, who is a boy to Tinubu, that with connection to the federal government, just report or Sanwo Olu to Tinubu. Tinubu who instructed someone to treat Igbo, because this man actually galo the case. Imagine somebody actually assassinate him. He not report the case that no not to actually actually. As a mean, my network was seated here. Oh, attack him and this page in the report they are attacking on my page. Okay.
This my page with the most page and attack. Not just that Nandi autopilot na report and the one Nigeria na report na report. Some person no IPOB na report what the same page. Some people muna hane me ya na for everything. But I choose to be silent because the page I assume na the page in all na the page in organ form of I not feel anything because then when I call okay, na network na-shake. Yeah, there network very suitable here. Or nothing in here. Blood can be the program, and no may use China for just. So now, get on to of my in a G report, yeah, to Tinubu, Guinea in a report or to Tinubu. Guinea got report to Tinubu, now his boy. The only thing no could be Mbalulu Bashegina, Kizizi, a banket, a man came a banket, a man banket. And we're looking for useless. A man with justice maker for federal, we federal government and the and the Lagos state government because they are them people. The president, the Federal Republic of the Zoo, before governor of Lagos, who imposed Sanwo-Olu to the Lagosians. Now, who that nage mendi aga pandi beze. Manona area, never not to come edit the video on issue. Nigeria. So now this is matter of protest. We are not under government. A confused one Nigerialist. Welfare is being controlled by federal government. And the Nigerian federal government. So now you want to now Zambia, we want to Zambia na trade fair. I don't get tomorrow. I don't get 1,000 naira. I am telling you now what's what about. I feel like I'm buying a mutayo 1,000 or 100 some other naira. I have the federal government to do one height for money that just money. And then let's take off the kind of stay here. But to buy okay, but the movie. Okay, I'm gonna see nothing. I still provide the employment for both the house and the Igbo. Okay, I'm not for my get what she have here. I have what I'm the not Tuesday. When I say the phone injustice. Okay. Injustice. Okay. Nigeria is not for all of them. For dialogue, from Abuja, she won some who put that to put down. She the first to she won it. But I am my banana, and she took one more can master. Oh, from Ambassador, third level, upon some of them from Abuja, she won a shop because of her first wish. She won simple that and down. Almost as you may remember, said I found out to find her and Kanka. 1 month ago, I show one of my family. First of all, not a maple head, I broke. I have to put the front end down. What do I find again? Because so this time around, if I know, I even for a second, we are one Nigeria. I want to listen to the market leaders. Stand along 2,000 steps. I put 50,000, 20, this is why I stand. Now, the question to you to this man, or Chena Lagos by Igbo.
Do you think that Lagos is Igbo land? In Wanyanwa, the federal government get up the troop. Unu low 200,000. I got babu 200,000. Unu de. Asas nunu nine bundibo. I got babu nune manangwala anything again. Ensak protest. It's a nandini na babu no wale on feme well tata. My brother, he has lunubu. Go and fight for your freedom. Gazo banwe onwegi. Gaki inwete your freedom. God build your home. Lagos was not built from tree to become city. Lagos was built by human beings. Gini bundi Igbo apụtara bịa build their own home. Kedu ọhaneze ndị Igbo? Ndị na-issue press release. They don't want to referendum. We want to restructure. Now they are restructuring ndị Igbo in Lagos. Keka one Nigeria. Inwa mapụta isi die agbunu niile. Now animal ezige mozi anu a. Echetem ka agbalu plywood market ọkụ na Abuja. Ebe ndị Igbo na-azụ ahịa. Billions of ndị Igbo gba loss there. Echetem ka agba computer village ọkụ na Abuja ebe ndị Igbo na-eme typewriting and other things. Billions of dollars ndị Igbo na need there. Ndị Igbo na-alụzụ ahịa na Lagos baa na onwere ọgbasara ha. Echetam ka ndị Sokoto gba the plastic market ebe ndị Igbo na-azụ ahịa with supermarket ndị Igbo ọkụ na Sokoto. Billions of ndị Igbo na need there. Enwere anything ndị Igbo mee. What of Katsina and Kano, Kaduna, just massacre? Enweghị ihe ndị Igbo mee. Gini na bụ ndị Igbo niile nọ na the whole north na Yoruba land akpakata na nkata ọnụ si mba na anyị azụtago that we cannot do again until we are given our own position. Gini na bụ unu? Gini ji ndị Igbo emechi na ahịa ha for complete 1 week in protest maka na unu pụta agbagbu unu? Mgbe niile akpọpere this shop, gị na bụ na emechine shop unu for at least 1 week. Ndị Igbo niile nọ na Alaba International Market, ndị Igbo niile nọ na Ladipo Market, ndị Igbo niile nọ na Oshodi, ndị Igbo niile nọ na Lagos, ndị Igbo niile nọ na Osu, ndị Igbo niile nọ na Kano, Katsina, Bonot, ndị Igbo niile nọ na mba niile na Nigeria. Gịnị na-abụ na emechine shop for complete 1 week in protest? Ka the people unu nọ na be ha malụkwanụ yes na unu nwere value. Kunu nye condition unu ga-eji wee nọrọ die. Kunu wee malụ mụ yes ka nabatala unu na this country or not. Maazị Nnamdi Kanu ọnụ na-ekwuru ndị Igbo ọ fụrụ ihe anụnwa mgbe gboo nyako ji wee gbaba mbọ ka e wee nwee ike ka ama ma azọpụta Biafra ka wee create IPOB. Ni unu nọ here na-eti injustice na ọnụ na anọghọ wee kpee Maazị Nnamdi Kanu injustice. Gini na bụ na emene protest against Maazị Nnamdi Kanu's injustice meted on him. Or gini na bụ na apụta na simba na this week unu na-ama azụ ahịa ka unu malụ na faith na Nigeria. Gini na bụ ndị Igbo niile ma ndị nọ na mba niile asị na enough is enough. Negodu ka eji ejiri ndị Igbo wee na-agba bọọlụ. Negodu ka eji ejiri ndị Igbo na-agba futbọọlụ. Negodu ka eji ejiri ndị Igbo na-eme ife caricature. Ọ na-aka ndị Jewish mkpasalụ n'ụwa niile a na-agwa ha na na-egbu ha ha sị na ị ga-manage, we go manage, a time will come everything will be settled. Anyị nwere mgbe oge elu then akụchi igbu anyị until Adolf Hitler ebinye ọtọ wee welusi iwe na ọnụma wee gbube ndị Jewish wee nabafa n'iyi wee sụba ha ka akwụ wee sụgide ha ka akwụ. Jewish wee malụsie na enwere ebe ha ga-ana Jewish na ebe Israel nọ tata wee je establish a country called Israel. We wanted their independence in 1945. Today, Jewish Israel are one of the most powerful countries. The whole richest men in the whole world are Jewish. Go and check. Jewish control America. Jewish control Russia. Jewish control Britain. Jewish control the world. Because they were able to have a nation of their own called Israel. In an Israel, and Israel, and the main people of Israel were Jewish,
and they're scattered all over the world up to today, and they are controlling any powerful country you see today. Jewish control it. But what give them the right and the opportunity to control the world? Because now when we say a country of their own, here is Jewish country, which is called Israel. For Igbo to rise and stand and make anything and become great in the world, they need to have a country of their own where they will stand and make a statement, where they will stand and issue an order, where they will call their home, where they will make a law, where they will say, Eba bunkani, Eba ibi, iwe nwike sizie here, where power was here, where gaba outside, nene sinu na maluma where pubilo. Ndị Igbo biite n'ụla na Nigeria chọrọ unu. Referendum is the solution. The hour unu ndị Igbo biite lọtọ jide disi ndị isi ọha na eze ndị Igbo tigbuchie ha nche niile, jide Igbo politicians berie ha nche niile na ndụ, wee gwazie ndị ugwu na onwere onye unu ga-eyuzu. At this point unu ga-ebido mgbe aka anyị ga-eji bido. Kedu mgbe anyị ga-ebido we mgbe for how long will be ka anyị ga-ebido begide akwa na-egbe anyị Lagos ka ekoju edịghị ka ị ga-anọ Lagos wee nụsa Lagos chance ọgụ ị nọrụ n'obodo mmadụ na ga-anụsa onye ahụ gị bụ onye ala. Are you mad? Agunu na Lagos is no man's land. Izuzuru kwete ijene develop Lagos may go all the whole swamp near filie. It's very painful now this 21st century. Nandi bano amabeho anya lolalo na anya nelene. Until this time, that they are not welcomed. Nigeria. Who will fight for your freedom if not you? Who will fight for the creation of Igbo nation if not you? You must give something to gain something. You must make a sacrifice for it to benefit. The hour for Igbo to benefit something and sacrifice something is now. Any action you need to be taken now. Ha, Igbo. Overnight, and a local word, we announced boy slaves to Fulani and the Yorubas. Mbebo kan neto na Igbo na Hausa Yoruba ka imaru n'obodo a. Hausa is powering, Yoruba is powering. Where is Igbo? Kedebe ndị Igbo no? Even Edo na-enwere ha pasta now is now threatening and chasing Igbo around like a mad dog. What a pity. Ihere megbo ndị Igbo. Igbo ifele megbu unu. Ndị Igbo leader, shame unto you all. Ndị Igbo, shame unto you all of you, a coward. Shame unto you all. If you like that moon, negodi ana mayalu amu na Lagos. Seaport unenwele ke bambo, unenwele ke inu ogu. Keki geju enu sa Yoruba ogu na befa until we have our own nation. Ngarapunu here break kampot unu manan nolu. Mana let me tell you people, the till ndị Igbo agbabambo kuboku referendum. Mechie ahịa niile dị na the whole north and the Yoruba land, nata n'Igbo land, si ha na ịchọrọ inwere onwe anyị. Tilu na-ebido kwube the release of Maazị Nnamdi Kanu, ife ya na-eme anyị ga na-eme anyị. As far as na-enwetara Biafra, ndị Igbo nọ n'ụlọ ga na-ata afụ, ndị Igbo nọ n'ezi ga na-ata afụ, mbọ ọ bụ na ndị Igbo nọ na ya ga na-ata afụ until anyị nwere onwe anyị. Go and mark it. It's not a cause but a truth. Ọmụa MAP eziokwu bidokwuri. A na-enye freedom. Enye ewelu ndewonu almost hey Biafra.